Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ. Ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ihe Onye Metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe ọnwụ ha kwuru na agaghị m ekworo n'ihi na ihe na-adabara mụ na Nwaọhịa were hapụ iso were mesie ya ike maka ụdịrị arụ ha mere. Mana ugbu a Nwaọhịa ekworola maka na m so ndị be anyị were na-eme ihe ha na-eme, were mebichaa aha m n'ala ukwu. Bikonu, ọ dịkwaghị ihe ọbụla m maara n'etiti Nwaọhịa, Okechi na ọha hụrụ. Igbo kwuru okwu si na ọ bụ onye maara mmadụ na-egbu ya. Ọ bụ ya kpatara Nwaọhịa ji were chọọ imemina m n'ala ukwu ugbu a. O nweghị onye nwere ike ịkọwa n'ezie ma ọ bụ ọnwụ ha bụ onye ahụ mezuru Nwaọhịa na Okechi onye nke atọ, n'ihi na nzeka gbara ha ama enweghị ike ịkọwa ma ọ bụ ọnwụ ha bụ onye ahụ a na-ekwu maka ya ka ọ bụ onye ọzọ. Ọtụtụ ụmụ nwoke n'ebe ahụ na-ekwu na ọ ga-abụ ọnwụ ha n'ihi ahịhịa juru n'ọhịa ebe agadi nwaanyị gara họrọ ọkazị. Ha na-ekwu na ọ bụghị naanị ọnwụ ha bụ dimkpa bịara ije ahụ Nwaọhịa hụrụ, n'ihi ya na ha na-ekwu na ihe ederere n'ofe ọkwụrụ. Ụfọdụ na-akọwa ebe ọ bụ na Nwaọhịa na Okechi mechara n'ikpeazụ kweta na ọ bụ ha nyụrụ ihe na-esi, na o nwere ike ọ bụrụ agụgọ ka ọnwụ ha na-agọ iji wee zọrọ onwe ya. Mana ụmụ nwoke ndị obi umeala n'ebe ahụ na-ekwukwa n'ụzọ nke ha na o nwere ike ọ bụrụ ajọ chi ọnwụ ha kpatara Nwaọhịa jiri saghe ọnụ kpọọ ya aha, na o nwere ike ọ bụrụ na aka ya dị ọcha n'okwu ahụ. Mana ọ bụ onye na-ekwu o were nwayọọ, n'ihi na ọ dịghị onye ga-akọwa ihe dị na ngwugwu ma ọ bụrụ na atọghị ya atọghe. Eze Ụzọmezie were kpọọ ọnwụ ha ọza ya. Ọ sị ya na ọkụkọ si na ọ na-atụgbu atụgbu tupu o loo. Ọ ga-adị mma ka o kweta n'ihe a na-ajụ ya, ka o mee ka ụzọ dị ogologo beere ha nkenke. Naanị ihe ọ sara ya bụ, ọ dịghị ihe ọbụla bụ ọnwụ ha nwa Ọgọdere maara banyere ihe ahụ unu na-ajụ m. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ a bụ Ihe Onye Metere. Aka m bụkwa nwanne unu nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ndeewo, ka o mesịa.